We have Igbo language. Our topic says verb maọbụ ngwaa n'asụsụ Igbo. Remember, we are still on parts of speech in Igbo language. What is a verb? A verb is a telling word or a doing word in a sentence. It is also called action word. Examples are run, walk, jump, talk, sing, speak, eat, drink, cry, skip, pull, push, make, beg, try, fetch, give, bring, teach, study, etc. All these things are examples of verb in English. Gịnị bụ ngwaa? Ngwaa bụ okwu na-akọwa ihe na-eme n'ahịrịokwu. Ọmụmaatụ: mee, sie, gbaa, kwee, rie, sụọ, gaa, hie, dgz. Now do this. English Igbo. Number 1. Jump is a verb. Tụgharịa ya n'Igbo. Gosi anyị ngwaa ya n'Igbo. Number 2. Skip. Tụgharịa ya na ngwaa ya n'Igbo. Number 3. Weta, weta. Deere anyị ngwaa ya na asụsụ Bekee. Weta. Number 4. Mụọ, mụọ dịka mụọ akwụkwọ, mụọ akwụkwọ, mụọ. Tụgharịa ya. Depụta ngwaa ya n'asụsụ Bekee. Asụsụ Bekee, mụọ. Number 5. Give. Give is a verb. Tụgharịa ya na Igbo. Depụta ngwaa ya ebe a. Ngwanụ ụmụnne m, ka ọ dịnụ oge ọzọ. Na-esonyere anyị na Rejoice Chinwendu TV, ebe anyị na-amụkwa asụsụ Igbo maọbụ ihe gbasara ndị Igbo nakwa ime gị obiọma ya na ọtụtụ ihe ndị ọzọ. Ngwanụ tụsara anyị ozi a ma sonyekwara anyị oge niile. Tinyere anyị aka na akara ịhụnanya. Ka emesienụ.